ibuchimo akwadibu na nyamja ụzọ ibu lilanya mgbe m na-enweghị olileanya ojiji jide ma onye nwanyere ya gerio biko nwanyere ụmụ ka m rie ihe rịọba mebia ihe rịọba mebia ihe rịọba mebia ihe rịọba mebia ọmako bidonye bia ọmako bidonye bia ọmako sidiri me bia ọmako sidiri me bia onye na-eme mmezemu bia odogwu akataka bia olori ihe bịara ilogo agụ na-eche mba bịa ọdụmegbojuda bịa ị na-asị n'ụmụ chere na agwụ ike zemu bịa ị na-asị n'ụmụ chere na agwụ ike bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa olori ihe bịara ilome bịa agụ na-eche mba agụ na-eche obodo bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa ọmanụkọ sidiri me bịa ọmanụkọ sidiri me bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa trendybeats.com. Anywhere you lead me, I will go. never leave.
Jesus, my only butterflies in my belly, Obina summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, oh. You know they carry me, they play, oh. Obina sabo, ideme obina sabo. Obina sabo, ideme obina sabo. Jesus, ideme obina sabo. Obina sabo, obina sabo, obina sabo, ideme obina sabo. Jesus. That even if our senses black like chalk, open your mouth and begin to pray. My Father, my Lord, we cry for mercy. Look upon us, upon your Son from heaven, O Lord. Look upon us with mercy. Father, thy word says if you remark our iniquity, no one can stand before you. But we are the same God whose mercy endures forever. Therefore, Holy One of Israel, in your infinite mercy, cancel whatever sin, anything Satan will put to accuse their Son, to accuse us that this ceremony will not go as planned over. Father, cancel all of them, cleanse us to the righteous and strong. In the name of Jesus Christ. Let us pray not ignorance of the verses of the enemy. Let us pray against any power kingdom of darkness. Any native daughters a man. Any man or woman, any occult man or woman that will rise against this ceremony in any form from this day onwards, pray and command their powers to be powerless. Cancel whatever they have against this family and destroy whatever that is to be destroyed. My Father, my Lord, in the mighty name of Jesus Christ. Father, I come against the vices of the enemy. Any native doctor,
any daughter, any occult or woman that will rise or have been rising against this area, wherever they are, Lord my God, Father, I command your power to be powerless. From this moment, I destroy them with fire. Let them be destroyed. Let them be destroyed without mercy. In the name of Jesus Christ of Nazareth. In the name of Jesus Christ. We lift this family, everything we are going to do unto your government. We can't do without you. We can't fight without you. Father, anything that was done contrary to your guidelines, any man or woman, whatever, any contrary spirit that existed here in this family before, Father, we terminate them now. Amen. We give the leadership now. Amen. In the name of Jesus Christ. Amen. Father, I stand here by the power in the name of that Jesus Christ of Nazareth, who died because of me and others. Father, to speak any man or woman that has evil agenda, may he never live to execute it. Amen. In the name of Jesus Christ. Amen. Any man or woman, any occult man or woman with evil agenda against this barrier, Father, I say in the name of Jesus Christ of Nazareth, he will never live to execute it. In the name of Jesus. Amen. Father, take over. I command this. I know that today is a rainy day all over Nigeria. Father, but Elijah said that we know that for 40 days, for 3 years and 3.5 years, and you answer him. Father, grant us favor over today's weather. In the name of Jesus. Amen. Grant your people favor. In the name of Jesus. Whatever we are going to do, everything totality, we commit them unto your holy hands. Whatever committed unto your hand, we never slip away. Have your way, Holy One of Israel, and lead us successfully in this burial. To the glory of your holy name. In Jesus' mighty name we pray. Amen. I cover everybody that is coming here in peace. Blood of Jesus Christ. Blood of Jesus Christ. We pray for journey mercies of everyone that is coming here in peace in the name of Jesus. Amen. Thank you, Father. Thank you, Lord. In Jesus' name. Amen. Daddy, the best daddy in the world. I miss you so much. Anybody looking to survive this illness? Already goes to I am magic. I'm almost so good with your marriage. You were my brother, you were my friend. Man, I don't want to I work on your time to leak. In came up. If Banya can survive, Banya. Or the country. So, bad the job for my. May your soul rest in peace. Amen. Daddy, I had the best experience as your daughter. Like, I thank God for making you my dad. Like, I can't believe that God chose you as my daddy. Like, I had so much fun with you growing up. Thank you for everything that you did for me. Thank you for everything. Thank you for dealing with me, my stubbornness, everything. You were there for me every time. Every time I went to school, your car was always parked, waiting to pick me up and waiting to take me till I graduated from university with the best man in the whole world. Like, a good man is gone. I can't believe it. But I thank God for the life you lived. I thank God that God made you my daddy. Like, even if I came to the next world, I'll still choose you as my dad. Because you're the best man in the whole world. Thank you for all the princess treatments. Thank you for all the love. Thank you for everything. I love and I really appreciate you. And I hope that you rest. I hope that you rest. I hope that you have a great rest. In Jesus' mighty name, I'm always going to be thinking of you. I'm always going to be thinking about you. I'm always going to be a better person because of you. Thank you for everything. Thank you for everything, Daddy. The only thing I can say is thank you. And I love you so much. May you so rest in peace. Amen. Daddy, I appreciate everything you've done for me. Supporting me through my career, leading me to the right ways, always advising me and showing me love. Since I knew you, never told me no for anything I asked for.
Daddy, I love you so much. And I miss you. May your soul rest in peace. Amen. I don't know what to say. I feel that we have to go. Thank you for everything. Always coming to school to pick me. All the way from Ibadan to Lagos, you take me, you bring me back. You take me to the park every time you drop me in school. I come back to pick you. I don't know what to say, but I say thank you for everything. I'm grateful. I wish you were able to survive this. Even though we all tried our best. You're a good man. We will miss you. May your soul rest in perfect peace. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Upon
music at praisejamsblog.com. Akubudenze Ojukwu Anthony Bude Ojukwu Akubudenze niile na-ekwe gara aga Akubudenze ezumike na ndokwa nye ezumike bebe odi nwenu Akubudenze ezumike na ndokwa Good morning. My name is Bude Ojukwu, NK, Chief Anthony Ojukwu's first daughter. Where are you from? I'm from North, Oraukwu. What's happening here today? Today we're honoring my late father, Chief Anthony Ojukwu. Today is his funeral, and we are here to celebrate his life. What is his attitude towards you when he was alive? My father was the best dad in the world. Like, he was the best dad I can ever think of. He's the best dad that anyone can ever think of. He was amazing. He took care of me. He gave me everything I ever wanted. He has been an amazing man. He was very protective of me. And I'm going to miss him a lot. What is that thing that when you remember about your father, you was kind of 50 years? What is that memory you have? So many things. If I was to give a review in heaven, I would give my dad a 5-star because my dad was everything. I love the fact that he was always picking me up from school. I'll always cherish these times because when he couldn't take me to school anymore, I really felt his presence.
short farewell message to him, like Yeah. tribute to him? All I can say to my dad is, Daddy, rest well. You've tried on earth. We had so much fun with you. You're the best dad in the world. And we're giving you a 5-star. Have fun. Sleep well. Love you. Thank you very much. What's your nickname again? NK. NK, thank you very much. trendybeats.com. Easy concept. Anywhere you lead me, I will go. 'Cause you are the way, truth, and the life. Jesus, you never leave me nor forsake me. Except you build a house, the builders build in vain. Me, I go follow you to go. Anywhere you lead me, I go go. Jesus, my life is for your glory, your glory. Ekwupụta m gwa Chineke jike niile. Kwesịrị na mụ ga-eme site na mmehie mụ, site na mmehie. Ma mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke. O nweghị ahụhụ ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ndị nwụrụ anwụ. Ngafe nke ha dị ka ahụhụ n'onwe ya. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi. Mana ha nọ na udo. N'ezie, abịa n'anya mmadụ, ha tara ahụhụ, ma olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalele ha, wee chọpụta na ha tosiri ibinyere ya. Ọ nụchala ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka àjà nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-achawapụta ka ife ihe, dịka ikikere ọkụ si adapụta na ukwuru ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Di nwere m ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta ezi okwu.
ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya. Gị kwadoro n'ebe obibi. Ọ bụrụ na m ga-adozichala unu ebe obibi, aga m abịaghachi ịkpọrọ unu ka ebe m nọ bụrụ ebe unu ga-anọ. Unu onwe unu ma ya ụzọ ebe m na-ala. Thomas asị ya, Onyenwe anyị, anyị amaghị ebe ị na-ala. Lee otu anyị ga-esi mata ụzọ ahụ. Jesu sịrị ya, ma onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla na-abịakwute nna m ma ọ bụghị site na m. Oziọma nke ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara nke njọ. Na ihe ọgụ nke abụọ agụọla anyị kọwapụtara ukwu anụnwa anyị kwere kịta ọsọ ebe anyị kwere na Jesu nwụrụ ma sikwa n'ọnwụ bilie ọzọ. N'otu aka ahụ anyị kwerekwara na site na Jesu na Chineke na ga-akpọrịta ndị niile nwụrụ anwụ. Praise the Lord. Ọ nchekwube anyị nwere na mbilite n'ọnwụ ka anyị ji wee zukọ ọnụ dịka otu ezinụlọ ka anyị kpere nwanne anyị nwoke bụ Antoni ekpere. Ka anyị were ekpere anụmanụ ha nye n'aka Chineke Nna, ka Chineke Nna sachaa ya njọ ya. Ọ bụrụ na e nwere atụtụ njọ ọbụla mere na orubeghị, ka o nwee ike sachaa ya, ka o nwee ike binyerekwara ya n'ala alaeze eluigwe. Ọnwụ bụ ife chere mụ na gị n'ihu. Ọ bụ na onye kwuru okwu sị na death is a natural phenomenon which will come when it will come. So ọnwụ Antoni bụ onye ji maka ya wee zukọ ọnụ na ezinụlọ Bude Ojukwu is a testimony to the fact that na anyị niile ga-anwụ. Antoni anwụgo jebe, ikekwe echi ọ bụrụ mụnwa, nwanne echi ọ bụrụ gị nwa. Ife anyị ga-ajụ onwe anyị dịka ndị otu Kristi gweda ma anyị akwado anyị na-akwado oge niile. Ọ bụ na anyị na-akwado ọnwụ mberede, ọnwụ akwado ama ezute anyị. Arịọ gị biko dị nwanụ. Ekpere ime obi. Dị nwenụ Chukwu anyị, onye okike na onye nzọpụta anyị, nụrụ ekpere anyị ma zọpụta nwanne anyị nwoke bụ Antoni n'ahụhụ. Nye ya mgbaghara ọ chọrọ n'aka gị, ma nyekwazi anyị aṅụrị nke ndụ. Anyị na-arịọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Taa bụ oge onyinye. Chief Anthony Ojukwu, ka Kristi were obi ebere kpee nna anyị na nwanne anyị nwoke ikpe,
maka na o kwenyere na Kristi bụ di nwenu na onye nzọpụta ya. Anyị na-arịọ nke a site na Kristi di nwenu anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welitenụ obi unu enu. Ka anyị nyelu di nwenu Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile dị nwenu o nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenu anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na-aga nwụrịrị na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị o sebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwo ka a na-agbanwo ya. Mgbe ụlọ ikwu ụwa ha mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke ya, anyị na-eso ndị mmụọma na ndị si mmụọma, ukpu eze na ike ọchịchị, ha nakwa usuu igwe ndị agha niile nke eluigwe, na-ekwupụ otuto gị ebighị ebi n'aha sị: o buru iko nsọ ka ọ na-enyekwa ekene ebunye ụmụazị ya na-asị: naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omume ike okwukwe site na ya bụ Kristi, na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, amen. Blessings and glory belongs to the Lord forever and ever. Amen.
Ojukwu onye nke ketara oke na Yukarịsịa nke a ketakwa oke na oriri nke ndụ nke Kristi kwadobere anyị na-arịọ nke a site na Kristi dị n'anyị. Amen. Na mmiri ezoka mana mmiri bụpụlasị nke ọgwụ o wee na-ekele Chineke otu o si onye anyị n'ụbọchị nke taa. Anyị na-ekele ndị fada bịa n'ele anyị. Anyị na-ekele n'onye usu ebe n'ele anyị. Anyị na-ekelekwa ndị niile bịara ebe a wee bịa tie na-eti aka n'obi na-asị anyị ndo na ụmụnne anyị. Anyị na-ayọ ka Chineke bi n'eluigwe gọzie onyinye ya n'otu n'otu, ka mkpụrụ obi Chief Anthony Ojukwu na mkpụrụ obi ndị na-ekwe ekwe gara aga Change n'imili jiri nwee nchekwube karịa na a ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Anthony nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị dị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị ebighị ebi. Amen. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọkwa nwanne anyị Anthony, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke chi ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị ahụ. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee, wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Anyị nọ n'eluigwe. Ekene Maria.
Fada. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Eji ọkpara ya. Ekene Maria. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị nọ n'eluigwe. Ekene Maria. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị nọ n'eluigwe. Ekene Maria. Otito dịrị Nna na Nwa. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Biko onye na-efe ka ihe aghara ịkụ mmadụ. Ka anyị kpee ekpere maka nwanne anyị Anthony. Ka anyị rịọ ọnụdị nwanne anyị Jesu Kristi onye kwuru sị mmiri baptizim sachaa nwanne anyị Anthony wee kwa mmanụ nsọ gbaa anyị ume ka ị kpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị ayọọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị Anthony ka inye ya oche na nnukwu oriri na ala eze gị. Anyị ayọọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwa nna anyị Anthony ka i jiri okwukwe na olileanya nke ndụ ebi ebi kasie anyị obi. Anyị ayọọ gị Kristi. ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị bụ Anthony. Nke mbụ, nwa odibo gị nwere oke ya ime ihe bụ uche gị, ekwekwana ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ, mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Nye ezumike ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi Anthony na mkpụrụ obi ndị na-ekwerenụ gara aga. Ekpere maka ndị na-eru uju. Biko Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị bụ Anthony, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwa anyị na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Biko nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede ọnwụ akwadoghị akwado ghara ịkwado anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye na aṅụrị ebe ebe. Amen. Maka onye nwụrụ anwụ, ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uru, hanye n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya Anthony, onye nke hapụrụ ụwa nke a.
Attends, shit. Ndị ga-ekpochiri anyị ndụ. Ndị ga-ekpochiri ndụ. Kedu ụmụ ụba?
nọ na bami ya so etu o si aba chọọ ịgba Krismas ma obi ya eje nwụlọ ọkụ ọkụkọ ahụ amaghị na owe ife ya emi ya etu anyị bụ mmadụ so mbọchị Chukwu na-ele anya o were ofu onye n'ime ahụ nwere onye ya asị anya ewe so ife dịla anyị egbu anyị were obi tụkwasị ebe Chineke nọ na-ekpe ekpere na-ekpesi ike maka ezinụlọ onye apụrụ apụ a na-ekpekwa maka mkpụrụ obi onye rapụkwa anyị pụtara agara ka Chineke nna nabata ya ka ọ na-aga ofu onye pụọ chere onye ọzọ ọ ya apụsị amachiga so etu ahụ ọ jere ife anyị na-ene anya bụ onye ọzọ ya aga ma nụọ iwu ka ọrụ mana ife anyị na-aya ọka anyị ka nka amụrụ ụmụ anyị azụọ anyị azụsịa papa azụba anyị eri ele a masị ka Chineke nna gbaa ezinụlọ ume ma kpozie anyị nwa ume maka na tajife ka wee metụ anyị tupu ọtago o nwere onye si be anyị ya sị na ejidekwa n'aka akụ na nwunye onye abataghị n'anya anyị cha na-akpọje ebe ahụ tupu ọtago na onye kpọrọ onye nke ya ji akpọ onye nke ọ na owute anyị onye abata anyị chachiri esi Lagos o nwere ndị si ya nọdụ na-ebi ife na-eme mana ịnwe amaghị ya so wee sị ka Chineke onye ele anyị onye kwụzielu unu nwa bụ ndụ bịa abịa ya mee ka afọ iri na na-eme na ọgwụ anyị niile nyekwa anyị ogologo ndụ na ahụ isi ike wee gaziela anyị n'aha Jizọs afọ m George Leonard Okoye eze ekwuru ọgụ na Abakaliki Tell us your name. Okay. What can you say about the life of your late husband? He was a peaceful man, very kind and generous, humble. Okay. So now, what's your prayer for him? My prayer for him is for God to receive his soul and rest his soul peacefully in his glory. Give us the grace to be able to bear the vacuum he has protected. Much is gara aga ka mkpụrụ ife azụ ike ndokwa otito dị Jesu ngwa ndị na-akpa nkata ndị redio Biafra unu kpasịa anyị ekwube ndị na-akpa nkata cheenụ na nke mbụ anyị na-ekene mmadụ niile bịara ebe a ọ bụrụ na ị na-anya maka ebe anyị kwa ozu ka m ga-anọkwu ya maka na-eme ndị anyị bịa befa ada anata ụlọ abụ ndị nọ na mba ọ bụrụ na unu ada anata ụlọ unu ada esonyekwu n'ihe ụfọdụ maka ka unu si nọ n'ebe unu nọ a na-abịa ụdị oge a iji wee nie ozu unu agba mbọ gote ndị ga-abịa kpochi ini maọbụ jụọ ajụọ shovel eji ekpochi ini maọbụ spade adị adị na ife ndị ọzọ ka ọ ghara ịbụ na anyị na-abịa gbube oge anyị ajụọ akọwala anyị ka ọ dị ọfụma anyị na-ekene mmadụ niile na-ekenekwa n'ụzọ pụrụ iche Fada Jude daalụrị nne anyị agbaba na nchedo gị onye nke Chukwu dị asọ enenikwa n'ahịhịa anyị n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị biko ọ bụrụ na enyesịa blessing ọ ga-agụ funeral oration enwe anyị nọnyere unu udo na ngọzi nke Chukwu pụrụ m ife niile nna
na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwazịrị gị. Osikosi anụnụ ka anyị ife nwa ọ na-agụ. We gather here under the shade of sorrowful tears and amidst the whispers of the wind to honor the life and legacy of the beloved father, Chief Anthony Bude Ojukwu. In this solemn moment, we unite to pay our final respect to a man whose presence touched our lives in profound ways. Chief Ojukwu was more than a patriarch. He was the cornerstone of our family, a beacon of wisdom and a pillar of strength. His footsteps carved paths of honor and voice echoed with the resonance of tradition and integrity. Born of humble beginnings, Chief Ojukwu's journey was one of perseverance and determination. He rose above challenges, guided by the light of his principles and the love of his family. His life story was woven with threads of resilience and compassion and unwavering strength. As we stand here today, surrounded by the echoes of memories and the whispers of our ancestors, let us remember Chief Ojukwu's legacy. Let us cherish the moments we shared, the lessons he imparted, and the love he bestowed on us. Though Chief Ojukwu may have bid farewell to this earthly realm, his spirit remains eternally alive in our hearts. His wisdom will continue to guide us, his love to comfort us, his legacy to inspire us. As we lay Daddy to rest today, let us take solace in the knowledge that his spirit lives on us, each of us. May his memory be a blessing, and may his soul find eternal peace in the embrace of our ancestors. Rest in peace, Chief Anthony Bude Ojukwu. You will be dearly missed, and your legacy will forever shine bright in our hearts. Rest in peace. I love you, Daddy. Jesus, you are taking me high. Jesus, my life is for your glory. Except you build a house, the builder builds in vain.